Ohanaza mama Oyuna nomia Ikezwa Mile wilo Wana koro meditiana Eba volunteer Asi tata boy Aisi kadia taiplo maya Ndia ncha yeme mawu Misiwala mika Ulu gaga munti nonu Ulu lakwa Nara chise melaye Omolo gemi na watakiri Ogem de kweke Ndempelumpe Mpam Oya numuwa Oge ndelo mwazi Ibeleto Ebu chile Eto gidem Niye kasike Unange kene Mamu talo mamu Kosoge mpamu Wane wabiawa Lulae Una my sister Oya ndoko Meja suba Nasi kanye chile Umepelu Nemo pia Andilo kaliko kunasia Akanji siya kone melum Oto ose melum Siya ikabuni Daddy Oyo lebe Dineme Mbadi apena ya Asika ikele kitawo Okaka Ela Dineme mo Olise chiyo Nemere mo na Nemere mo Tisi Nemere mo Elunao Nemere me Tisi Nemere mo Ikabuna Ewo Chine Bebere me Tisi Nemere mo Ilola Bebere me Tisi Nemere mo Ikabuna Kiyo Chine mere mo Olise chiyo Nemere mo na Nemere mo Tisi Nemere mo Elunao Nemere mo Tisi Nemere mo Ikabuna Ewo Chine Bebere me Tisi Nemere mo Ilola Bebere me Tisi Nemere mo Ikabuna Kiyo Chine Bebere me Tisi Nemere mo Ilola Bebere me Tisi Nemere mo Ikabuna Kiyo Olise daddy biko na wana Olise o Ayama wano adema Telemo Daddy olise na telemo Olise Neveremo titi Neveremo Ikago anyo Yuoneke Olise Gibi nigo Meremo Adema Adimo Olise China neremo na Neveremo ya Azingi mere mo tisi mere meo Nikawuna inuo Chine Bebere me Tisi Nemere mo Ilola Bebere me Tisi Nemere mo Ikabuna Kiyo Chine Bebere me Tisi Nemere mo Ilola Bebere me Tisi Nemere mo Ikabuna Kiyo Angana di jire keme Yama welo temungo Alo temi belilo Imo kere wata Bombo yoda nasi Obu ya gatu Herago yilo te wata Chima neremo Neremo na Nemeremo tisi Neremo Ikaguna gyo Bombo yoda lo Asi Moro lugo Ayawo Mere yo tisi Neremo Ikaguna ewo Chine Bebere me Tisi Nemere mo Ilola Bebere me Tisi Nemere mo Ikabuna Kiyo Bombo yudalo yamorola Luwa nemu yakala Ogibere wata mili Sema yawo managio Yatisi mere mia Inogwero nyogo Bombo Udalo Yamane
ikagwụlaghị amaghị oge ụwa ụwa adịghị mma Chineke na-emere m ụwa dị mma ama amaghị ka ga-emere ime na azụ m ka nkele Chineke onye mere onye mere ka nna ya ọnụ iwo ọ bụ obe mere enye m nwata onye rebe ihe yiri ọma nne mmesọrọ m otu okike na-emere m mere m otiti ebere metụ isi mere m ịnụla ebere metụ isi mere m ị ga-abụ na gị ekele
Mira,
Sunday. Mile wilo Sunday. Mile wilo. Kondo dowo madule me mile wilo ta. Ezo yile mo, ele mo ose. Ele mo na mo ilolea. Ase mi banu wo bias. Do mawe mo. Do mawe mo ge. Aba jo se ke me yo. So ni lege na mo ilolea. Ana yo pose youngest. Oh no. I just look at it.
Mawere mo mo na oda. Ori bo ba na so to. Ye na lo ba na me ti. O ki na ga lo ko lo ibo, ki bo mi le wi lo, se mo ba ba. O ba mo bo ye lo. Ya ti le me sia. Ya na lo mo ti si ma. Odi mo ba e mo. Igawane mo. Ya go li me mo. Uba na so ba ba ba. Odi ba wa to. Ase ye bu na ya. Oba ba ba go keli. Ande ko yodowu. Wanda si ko yodowu ino bodo iko. Oba keli. Ike no mo so. Na ro na ro. Kelly, I'm not going to you can in the mood. Monday, I'm not going to pay your life. Most of them, Mondo do, is a Canada. Police are going to leg in a mouth. It's almost died, I'll give you. And you get it out, man. Maybe you go. Lolo Muchi Matawa. Yes, you go. I love you, Bobo. You say you get one. I want to be with you. Ohanaze Mamano Ayunu na no ni ale gba bi kezo water Mele we lo One of our metiti anam Ekwa volume 2 Asi koyeji yazelo Ojije jije keneze Ona na ya gwa kweze Ibe asim ka kolunu abela akiko unu mara Chineke nna bi n'igwe no na lolu ebube ofife mma akọwala unu maka obi n'igwe nna o nwere oge ndị na nwatakịrị oge nna etoite anọ na-akọrọ unu maka etu mpa m si megesi ihe dị n'iche n'iche mana pụtara m ụwa site n'ụmụ arụ m wee tara afụfụ wee bido nwe akpaba nwobe mana ana m ekele Chukwu nna obi n'igwe etu o si megide wee togide wee bigide ndụ m wee bilie onye 2014 asị m ka anyị godu Chineke ekele etu o si mee nwee nụọ nwaanyị
wee mụ ụmụaka na-abụ nwa isi m bife iro nwa nke na-eso ya bụ mmesoma Chukwu. Asị m ka nye Chineke ekele na ọ lụkwalụ m olu ebube onye mere ya nwere ya kelekwu ya. Dadi daalụ ọkaka imela o ịmalụ n'onye amala n'onye obebeli ka Chineke mọ onye malụ ịmalụ n'onye amala n'onye obebeli ka Chineke mọ onye malụ Subscribe to Safety TV. Uwokele mubiko kano dali mo nando biso oye maluti dali kele mubiko dali mo neche toka oye maluti ayo wolite na beli beko biasi nando biso oye maluti tubona ite bodo Keneo juo bidigane wale nandubiso agona site di kobiawana akamelo agona site amubo ite putu banadi zeni amwe walu mana asi amara gima banadi zeni gbiao ya mara gị mma o ezomogo na mmụ enwelu mana ebe imela mara bịa bụkụ egwu si m ja bụ egwu Olise dalụ n'oge mere mmụbụ mmanwụ ire wilo na ndụbisi ọka ya wadụ ọgọ na site bụ ite na mewele mo ite na mewele mo amale mo selika mama ite na mewele manam ebe si na ngadi ọganiru gị ka bụ osimiri adị atata kele mile wota dali bo leche to kaka ayala lendo biso malaka na yo imalelendo imona ya marono wanema ema wale waputi kele maru nandilo me popusemo amalemo kaya wanando biso Tamunta amyata nam isieje asi kai kenabi ekeno ye blog ofre wulo gebu ogona city namumbo oya ti kenabi aloyin tamunta amyata nam ezi oyaka ogona so na mmụ enwelu mana asị na nwanne dị na mba daalụ uwokele mbiko bịa dali mo mana ndamaka kaya waza amarakwane na ndobisio dade na eka na yon uwokele mbiko bịa dali mo mana Boso dewa adiko ammo banam ogona city ammo enwelu manam oya sikelek amara gị mma
mmiri ọtọmatik ọgọ na site na mma nwere mana ọnya na-ekele gị daalụ ịma ofu obi ndende ọgọ na site ọnya na-ekele gị ọ sị ya mara gị mma ukele m biko naanị Igbo na-echetọ ka aka anya ọnya na tụbiso ịmara ma mara ka ịrọ ile wilo na ndamaka anyị na-ekele Onyeka Baba music seller ọgọna site ọya si nkene gị daalụ anyị na-ekenekwa ya emelie banadi nzedigwe ite putuputu amma walu manam wile wilo one of our metitiana I like to know yemele wali ko wile wilo taga kaya wala imale jeto kaka wabana dizeli yemelia I like to go amara gemma Onyedika
ya bụ ọsọ ọka amịata nam ọgọ na site amụ enwelu mana ọ ya si nkene gị ike na South Africa daalụ Ebunike ayesman ọgọ na site amụ enwelu mana ọ ya si nkene gị anyị si na anyị ga-adụ n'uke echi ndị be anyị echi a nọrọkwa na agwụ ahụ anyị dịka ezi otu adịghị echi echi Antonia Vanessa go slow mmụ agbala ọbana dị ise n'igwe ite putu ọ ya na-ekele gị daalụ Queen one amụ ewelu mana m ọbana dị ise n'igwe ọgọ na site ọ ya si nkele gị site amma enwelu mana ọ ya si nkele gị daalụ Anthony nwa bụ nwanne oil and gas na mmụ ọbana m ọgọ na site ọ ya si nkele gị Ajulis Ọnụọra ọgọ na site amụ enwelu mana ọ sị m kele gị ya mara gị mma onye bụ Chukwu ngadi na mmịata na m ọgọ na site ọ sị ya mara gị mma daalụ Chukwu kere m biko naanị m mana ndamaga ayalane Chukwu kere m na ndụbisọm amale m ka ya ọbaza na ndụbisọm jikita kpe na mma enwelu mana ọgọ na site Asi ya kele go amara gị mma ịmala onye mala n'oyo bebele ka Chineke maọbụ onye mara oche Chukwu ịmala onye mala n'oyo bebele ka Chineke maọbụ onye mara oche Chukwu na Sunday Raphael nwanne onye bụ Chukwu Raphael akpata ụmụ ọgaranya ọja bụ ya mara gị mma daalụ uwe okike na anya marụ na ndụbịzọ anya anyị na-agbarebe ma ọ na-echetụ gaga
ndị mụrụ m ka anyị kene unu tụa daalụ n'okere iwu biko bịa ile wilo na ndamaka onye malụ Azubikendalo Ama Masogi Ikena Lagos Soludo Edge Grade Lagos Branch 1 million willow 1 of 4 meters Asiya Maru Numa Ikena Lagos Soludo Edge Grade Lagos Branch Yamara Ruma Obinna Chidokwe Nojagu Isieje Landlord na Lagos Pati Nnawuze Ngige Uma Masiogi Ikena Lagos Milenwilo 1 of 4 metitiana anyị na-ekene ụlọ ya mara unu na mma akụbi n'ogwu nwanne m Milenwilo akụdi n'ogwu nwanọ ọrụ m etiti ana ike na Lagos daalụ anyị na-ekele gị chukwu kere m biko daalụ ibu na ndamaka Ọgọstina Ọkụda na Mmutu sokwa agwọ Landlord Aisi amara gị mma Chairman Soludo Edge Grade Lagos Branch daalụ ukele m biko gị bịa ka ya waza si na ndamaka mma onye malute ona Iguaba Ọkụda na Mmutu sokwa agwọ Chidokwe Okeke na Mmutu sokwa agwọ a sị na nwa igwe bụ igwe ya mara gị mma daalụ Lagos Branch Yakino Atintego Asina ọganiru gị ga-abọchi Alex Okewanya na Mmutu sokwa agwọ Anụ bọbụrụ Asi ya mara gị mma Elofokwe ma obele nwa Yoyo na Mmutu sokwa agwọ
daalụ ike n'India anyị na-ekele gị chukwu kele m biko niile wilo na n'obeso anyị na onye mara uche Simeon Nwasa anyị na-ekele gị okike biko bịa gbanụ anya mara ọkwa na-eche tọka anya ọza na n'obeso niile wilo na n'obeso anyị onye mara uche na Fidelis Obiora Akus ọjagụ isi eje anyị na-ekele gị ka mara gị mma Janet amụchara ike iji nkata bute agwụ ọbara dịbe daalụ ịgbago Akim Akino na-ekwezu ọjagwu isi eje daalụ nwanne ama na ụda nne m si n'olugo ka anyị agwụ egwu ile wilo wọtabịa a na-agba ntị gwagwa nna m na ụda ọjagwu isi eje daalụ echeto kaka anya mara ọkwa na-echeto kaka Sunday Siliba Emome eze na-eche gị eze na-eche gị daalụ ọbalị mesibe amịata na mile nwilo wana fọrọ metisi ya esibi nwere agba daalụ aga nwanne m biko mile nwilo na maka anya ọzara anya mmarụ echeto kaka ya mama so power Asia mara gị mma daalụ ịmanụ ya mara n'onye obebere Chineke ma ukere m ụta n'isa onye mara uche daalụ onye mara uche jụbụna omenka igwe ọjagụ daalụ ite putuputu amụmbo egwu anyị na ọkpachi emelie a sị ya mara gị mma onye mara uche jụbụna agịrịba m ma ụka mejọ agịrị m na ndụ
ọdịmọ nsọ ya mara gị mma ukwu igwe anam ka isi eje daalụ onye malụ chejuna amalụ m ka ya was na-eche toga ona anya mara wa na-eche bukebu onye amala n'onye obebere ka Chineke mọ owusa onye malụ chejuna ana m ekene maka okwu mabanati ọla amosu dị abụ daalụ ịmara onye mara n'onye obebele ka Chineke bọbọ onye mara ịmara onye mara n'onye obebele ka Chineke bọbọ ọgọna siti asị m ka nkene gị eze ọmọgụ ọmụ ewelu mana asị owuru nye mmadụ o yeli akọna ya ịmara onye mara n'onye obebele ka Chineke bọbọ onye na-anụ ya dị ike zụọ nwata mmile nwile ọ nọfọrọ n'etiti anọ anyị si ka onye chiri ya zelo ọgalibe onye abịagburu ya ọ na makpụkpọ ọkpụrụ anyị si iko na-ememụ ya na osi dị n'ọbịa alaeze Aje Aspo jile keleze Ala na ya keleze Egu Ala Ugo giri gonge Igo gala de no wana Ugo gige biko gigia Biko gigia de no wana Nadi kele ule go Dawale Wa ayana guwe Ayana Biko gigia de no wana Mile wana sa Ugo gala Ala tuwa Ugo gige biko gigia Biko gigia de no wana Ugo gige gonge Digo gala de no wana tuwa Ugo gige biko gigia Mile wilo Ewa ulo majibu Ora emale jade awama Ewa ulo majibu Digo gala no anatuwa yesu Mile wilo Ewa ulo majibu Digo gala Yawo ulo mandebo digo baba ewa ewa mile wilo Ati kai kene anayo loba amma wal mana Ike na Lagos State Omile wilo Atika ekenegi Ọpụnye mmadụ Oyeli akọrọ ya Anyị na-ekenekwe Mbana Okeke Akụnogwu a Ọkpọrọ m ejisara m Asị amara gị mma
daalụ anyị kenekwe Ọgọstina Ọkụda na Mmuchi Sokwa Chairman Soludo na Lagos State landlord ya mara gị mma ọ mmile nwilo ọ nọfọrọ n'etiti ego a volunteer n'ala anyị ji nwanyela na-ekele igwe ọbọ Omega na Mmuchi Sokwa anyị si ya mara gị mma Lagos State gị na-achụta ego Papumeji n'arụ anyị na-ekenekwa ogwu eji ọfọ na-ebịa ọchịrị ọzọ n'Ikorodu nwanne ịbụla lọd n'Ikorodu onye nna anyị si ọkwa na-arụ ewu ọ bụrụ ị ga-eme amara n'elu m ọ bụrụ mechiri zipụ ya ewu ewu odogwu ihe nwilo wee yọọ na m anyị eliri ọba mile wilo ya male ọta mile wilo nesa ayawa anje kenigwe kapolo mile wilo ọmajibu biko bịa ebuti n'ọdịgbo mmadụ n'owe mmiri ọmarụ na n'ile wilo wata ọdịgbo mmadụ amụ igwe ana awụ ọkpọ n'ibia anyị ka ekele gị ọbụnye mmadụ oye dị akọ na ahụ ewu ụlọ dịbọ mmadụ arịmahụ mmadụ uwebili ile wilo egwu ụlọ nwanne amasị ego na anọghị na ayawadụ efu ana m azụ ụmụ ọbana landlord ụmụ ọbana ike ị n'obodo oyibo daalụ ewu ụlọ basila batu basila batu dọba na mma nwere mana owó miliki nwanne ịbụ landlord Ikorodu ya mara gị mma abatu dọba ọmanwe ejego obodo nata a sị ya mara gị mma ọ efu ka ịgbalị agba uwe okele nwanne sọ ịdaọ alele mmanwụ ahụ ya uwe n'ile wilo iwe okele ọta ya dị ikere ọta ịmara n'ile wilo alele na-atụle ekwu ewemute ndị banya ewemute ụka ịnọ ewemute na ụka ịnọ mile wilo ọta ndị egereja nwakụye asị ka ekere igwe bike dense nwakụye ụmụ enwere m anam ike na bayelsa asị ya mara gị mma ya maka onye kwa ugili ọ dabara ụmụ enwere m anam bayelsa ka ọ na-achụ nta ego asị kegelu ya bịa na n'ọba kunu n'ọgwụ ekele ya ya maka erechi mandate ụmụ enwere m anam mandate asị ka ekele gị ka mara gị mma
ike na bayasa daalụ mmiri mmiri ọta mmiri mmiri ọta iwe okere ọta anyị mmiri egwu ọ mmiri mmiri Innocent Chokana mwenwele manam awada yeno Lagos State Asia Maragima now aina kekwe guess na Monday barista mwajabu now Asia Maragima aganila ọbala tún lé nílé ẹ̀ wọ́n ń dẹ́jà kì í mọ̀ ní. Bàbá jẹ́ mẹ́rẹ̀ mọ́ jẹ́ ẹ̀yẹ̀rà kó sí wọ́wọ́. Ọbala tún lé nílé ẹ̀. Gbogbo àkàdínà wọ́n ń dẹ́jà wọ́n ń dẹ́ lọ́sìn láti àmàrà gẹ̀ mọ́. Fẹ́gẹ́ méjì ẹ̀ mọ́ síbi náà bíà. Dàlọ́. Gando kia moja Nile wilota Nile wilanda zona Aya mwole Gando Ana blow kuchu Umwa jagu Landlord Patroma Asia Maragama Antonio Eza Lucia Mwana robo Gbogbo ọ̀pọ̀lá ẹ̀dà lùsì pọ́wà ọmọlé wílò wọ́n lọ fọ́nà méjì tí a hàn àìsí ẹ̀lọ́tẹ́ gị ńlọ́tẹ́ ubi ka nlarụ ya gbogbo ọ̀pọ̀lá daalụ ụbọchị anya ka isi eje ẹ̀dà lùsì pọ́wà ike ibichiri ezi na nlọdụ n'obodo anyị Odovanu elo, anu milo waza, wanemo, ogoto, anu olobu, obobela wana koro be tijana, aisalo tegi, ogoto, anu mili. Rumor all over. Daddy, I say connect. Now, is there going on? George, I see go George. Always, oh no, below. George is go. Number all over. Ana kostele gempa Imeya Amalu nyakwa Amodi abo Papume jina Obu Delta State kina chumtego Obi tumatea kina chumtego Asi amara gempa Mile wilota Yadi geota Olo wale Ayawala Ainekene mago akido lekwensu odogu na jagu ya mara gema ande makpi doga wana kwe milina lugu wana wala beti dalu ainekene yebutu kafe rumba jagu ike ikulu moto pe anu apasuo wọ́n bẹ̀rẹ̀ ẹ má nà wọ́n tàbí jọ́ lójú ní kẹ́ni àdókì ẹ̀ yà má nà fẹ́ẹ̀rù nẹ̀kẹ́ lọ́jà àgbò lọ́ndẹ̀ sọ́ni kọ́ mọ̀ngẹ́m àìsí yà má rà rẹ̀ bẹ́ẹ̀rù wílé wílé ọ̀tà ọ̀nà fọ́ọ̀rọ̀ méjì jẹ́
ewu ụlọ maji bụ onye gwara maka egwu ahụ eze bi odo anene mụrụ ayọrịa lewi lọta ayọrịa tuwo kere mọna lewi lo ọmọdé sọgbọnra ìkìlẹ kọmọ ẹkọ wúdẹsì onye mma àìsí àmàlà gị mma n'alụ ọ mmiri ewu ya wara fọrọ n'etiti ahụ àìsí àmàlà gị anyị ekele mme iwe mmọjụ iwe mmọjụ ọ mekiri mmekọ na-enwe mmọjụ geko ilé wílo ọmọ ìkígbà gbogbo ọmọlọ́jì á sì àmàrà gị mma lálọ́ nílé wílo ọ̀dà ṣúwó dìbò kene tibi anuke ndekwa na mbuchi so gwagwo democracy mbuchi isi eje nalu omile wule wana fọrọ n'etiti asi amara gị mma ike n'obodo oyibo landlord delta state nalu onye malechi ọcha onye malechi o onye malero aye yiro ọ ga-alụzere nwalela milewilo agbàtúbọ̀ bájúyọ̀ abẹ́fọ́fọ́ asi amara gị mma asi ekele ejike na mkpọdụ ejike chinwaba dede mmochi isi ede ọdịcha ka ị na-atụ nta ego ogbopara daalụ tiene nwanne m ujugo awọ tiene odowo papa Anna mele kodo ayo baba tane me meloti ewa mama gwe marugele oye baba chen ando suwa aska kelegi ya mali koye ya koye mwa kisi ajo ya makele bi wanya ike n'obodo oyibo nwanne ụgbọ azụ ọrụ jeji ekele eze ọ na ya kọla eze onye ego dara ebe nwanne ewu amawa ọta ewu amawa nwanne eze wilo wilo onye aka ụdalọ na mmuchi so gwa agwọ ebonyi nwanne chidekwe dọwa na mmuchi so gwa agwọ logo komolise onye aka ụdalọ mwe jime onye aka ụdalọ na mmuchi so gwa agwọ daalụ ayana agere gaya n'obodo owe uche agere gaya n'obodo ọgwụgwọ uche chiwezi ọgwụgwọ akịrịka anyị n'obodo tima na mmuchi
one. Ati, I can ekwensu watch. Amonde, duguna mo babu. Nalo, ani no data set. Atutego, yamara gemao. Anje gawa ya mutu sone spoiler. Sadi akoba spoiler. Amutu so wawo. Odmile wilo. Aska kenege. Ike na Lagos State. Yamara gima. Obi don. Obi jilo we moyo. Ọmọ aláàmù, ewu ẹ̀rẹ̀ wọn gánà pẹ̀lú, wọ́n bí dọ́nà mọ́ta. Landlord of the state, ó dán, ó bí léwu lọ́wọ́. Àìsíkà ìkẹrẹ solúdó ìjìrí ìbí Lagos branch, yá márùn ún nàmà ó. Àánú òwèlò ẹ̀mà, àánú òwèlò. Maro manu semno, enu elu, nuemes, ewagao, enaguleo. Ikirewa romanos, maze biseje. Atin kankene, ebunike baba. Lugbe mwaji, uba, Jesus. Asi kankene. Ọ̀dìdá Akus Wọ́gbọ̀n Enes Nọ̀jáàgù Ọ̀yà Sìkẹ̀lẹ́gì Yàmàrà gị mma Dàlụ Mmiri obi n'ọta Ọ̀yà màdìlụ Màmá sara ihe Ewe mewele n'otu Igwe ka bọ́lọ̀ dowo ma Igwe ma Igwe kabon, ele memu koma jenwale, maile mwagebwa mwaitana yanu. Ebigo mwana, utowa newe muti, chedwe biga mele muti. Mile milota, mile milo, mile milo. Pati. Ngiga Mama si ogiri kisenge Ike na Lagos State Yamara gima Dalo Opole wende memuzabu Ono yaku Ndi obi ogi deja Anupu opole Opole wiwezo Rumbaza Asi amara gima Nalo Lagos State kina chute Mago keke bosu Oye mula this morning Ande ke rasa Mile wilo Ayama mile Asi kakere rilo, that song. On that time when I let me. Yama Karaimus. Dugna song. Can't get a Friday party. Dugna song. Obala tula dibi. I smell as a real. Yama Kalam first man. Obala tula dibi. That's man I was born. Oku logo wibo. Baba uzi niya. Ile wihot. Oku logo wibo. Yana kwale wogu. Yana kwale wogu. Babu lo yebu juwo. Yana kwale wogu. Oku ile wilo. Boya mlebu. Oku logo wibo. Most of them are here.
Achi bege megi ye no sibi no pia. Lo jide je kenese. Ona ba ko gweze. Ni bai. Ambile wilo. Ona ko. Ya maru. Egu. Kana. Oya maru. Oya male. Ambile wilo. Atalema. Ewe wilo. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.